a ga-enwe oke ọgbakọ ozuru mba ọnụ n'ọnwa atọ nke ahọ na-abịa bụ ahọ 2013 bụ 2013. Ọgbakọ ozuru mba ga-abụ n'ụlọ ubi ndị Igbo dị na Virginia n'obodo Amerịka. Isiokwu ọgbakọ a ga-abụ ịkpọkọta, hazie ma mezie atụmatụ ọganihu ndị Igbo. Ịghọta na Igbo mkpa bụ isi ụma ndị Igbo. Ndị a na ọtụtụ ihe ndị ọzọ yiri ya ga-abụ isi okwu ndị a ga-arụtụ aka n'ọgbakọ a. Ọ bụ ndị otu jikọtara Igbo niile bi n'ala Amerịka bụ Council of Igbo States in America, CISA, ndị nke nọkwa n'okpuru otu jikọtara Igbo niile gburugburu n'ụwa nke a na-akpọ Igbo World Assembly, IWA, ha na otu WACHET, West Africa Culture, Heritage, Education and Tourism, bụ ndị jikọtara aka were hazie ọgbakọ a. Ọganihu ndị Igbo na-adị mma, biko gbaa mbọ kwado ma sorokwa mee ka ọgbakọ ozuru mba ọnụ a gaa nke ọma ma bụrụkwa ihe ga-akwalite ọnọdụ ndị Igbo. Iji kwado nke a, anyị na-asị gị ka ị gaa n'ama cyber nke akara ya wụ Igbo World Assembly .org maọbụ atụrụ ya n'asụsụ oyibo ọwụrụ www.igboworldassembly.org.